Igbo ekenekwa m na enwere okwu dị oke mkpa nchọ ga-abịa kwuo, and I believe that na ịbụrụ onye dị open-minded, this video will help you a lot. And ịbụrụ onye fall into this category, biko hakaba ahụ si na ya pụta. Anya bụ ihe has eaten deeper than we expected it to do. Kedu ihe mere nji etili mkpu n'ụbọchị nke taa? I will use myself as a case study. There are so many people on this social media video that don't like me. It is very, very understandable. In a mehe n'ụwa, everybody like ya, man he many a problem about it. A very deeper problem about it. Now let us dive into the topic Igbos. And well, and on this our Igbo generally can na-ekwu okwu ndị Igbo banyere ndị Igbo. Ọ bụrụ na ị like mmadụ, biko ka nna ayọ gị n'iru Chukwu ma n'iru mmadụ, esisi na onye ọzọ nya like onye na like. Am I communicating? Ọ bụrụ na ị like mmadụ, ọ na-anụ nwanne that na some people gbam war na social media, ma ndị band mee poses na video ha, ma ndị si mụ na gịnị nwere. I put them one day, my video say na no ebe onye a na-agba mmụọ biko ndị ọbụla like him avoid this person. I have never done it. Man, there is this deep hatred that is eating deep into our people now. That no buru container, yeah. That thing will spark up a revolution, will spark up tribal war, that will spark up tribal and religious conflict in an Igbo. Kedu ihe mere nji etili mkpu? So many people are like your church na Igbo. Uno sununa like your church. The genuine ones, the ones that have well traveled, that understand that na no one onye bili ibia bili are not speaking. Mananda habuzikwa ndi buli ya n'isi ka ndị Hezbollah na ndị bandit buli ya n'isi wee na-aga in the midst of people. Hate you onya, I like onya, I like you onya, so you go equally not like that person. Ibiafo na mmadụ mee video, ọ bụ na that video onya ahụ mee bụ because bụ onya ahụ na-ekwu elu onye na like ro, quietly walk away. One day onya ahụ ekwu nke ya like, mana people ya apụta na-achọ na ọ bụrụ na like ro microphone na mụnwakwu as a person should not buy this microphone because you as a person I like this microphone. That is nearly deep in our people. I'm a one you will be this thing now. As I am now, you will not come and tell me who to like and who not to like. You will not tell me who to hate and who not to, you will not tell me who to listen to. So many people today, so many people today I like Rebukobi, for example. I like Ria, Hapolia Katakasi. Mana today, Ebukobi, Yana mehe, una apotakwa na that place that no worry heba saluno, unetiyono na that place bidona bolia. A lot of you like Rembaka, man, I've put it to you today. And where onye ya apotase na tana, ya provide ya one video. Ebe followers of Ebukobi akpaliana mbaka the way unu si akpali Ebukobi. Enwere onye apụta today wepụta a single video ebe Ebukobi gwagolo mbaka okwu in a harsh tone. Despite so many things mbaka kwugo, despite so many pia mbaka kwugo about it. So I will keep saying this and I will say it again. Upon a like your mother, quietly and gently back off from that person. If there's a banning recruit to mother, banning recruit on them mother, can hate you or you hate you because you like that person. That is a very good way of madibo witchcraft no when kena bagale. A lot of people keta akusigi joker because one or two reasons me. Ekuse joker. Obone ekusele joker today. Mechi ono gi balo onwe gi n'ime ono. Ka m kwesịrị ije Catholic, apụtabe m n'ụwa mee video seke Catholic nekwa nka ejikwa wee mee nka ejikwa wee mee nka ọzọ. You will not hear it from me.
Gị na mmadụ fall out in a relationship, hold whatever that you and that person once held there. Hold it genuinely. Ịmasị m na mmadụ na-abụ na-atọ ụtọ today, enwenube m ka mgbọsị ha kwu maka mmadụ. Mana because you want to serve as if na the whole world and everybody near like again, you decide to betray somebody you once hold there. It's a general message to everybody. Ndị otu Ebuka Obi, ọ bụrụ na like Mbaka, I loved what some of you are doing. You will never see them na comment section adoration. You will never see them in anything that has to do with adoration. There are so many people today. They will never comment na post or their pastor na preach. Yesterday, Joshua Selman went to Jos, donated 200 million and other relief materials to them. I saw colonial lovers, and they like Joshua Selman. They were all there in the comment section. They littered everywhere. They were celebrating. Mana chonda na comment section. Ebe anekwu basalo. Other religion or Dr. Paul Eneche Jenye relief material or Adeboye Jenyenka. You will not see them see that man of God, thank you. Or you never see them this one. You never see them that place. Obologene, self-respect. Self-respect. Few people came with careful in a comment section, Pastor Jerry Eza. Man, you will never hear them recruit people say, hey, na Pastor Jerry Eze kakwe preach. Pastor Jerry Eze konya adike bele. Because in Nigeria today, afunube monye neme the kind of prayer Pastor Jerry Eze neme. Evangelism akiana compare. Mana ya bolo na Pastor Jerry Eze no na Igbo today. Ya fugo ndi si na diromma. Ya pata say, hey, Pastor Jerry Eze na bele to ono bele 4 hours every day. Ono bele 4 hours every day. Onye nkuna na akwa na ekpe. Anatochasi na enyochasi what should have been a way to glorify God. Enwele have something happen for the glorification of God. Mana some people ya pata wele na enyocha na atocha. Ihe anwanne ekwu is a very big important thing ma onye ọbụla chọrọ ịma eziokwu ya pụtakwu eziokwu. Ọ bụ na like mmadụ, biko stop recruiting people ka ha bịa hate onye hate. You cannot inherit somebody's enemy and go and like ịchọ mmadụ wele gị na-eme pim-pom because na ha like mmadụ ha na-achị recruit gị ka ihe etikwe onye ha hate. Your mother means you don't even have a right of your own to stand your ground as mother. That is why today government patakwu ọzọ, mmadụ ekwu ọzọ, government patakwu ọzọ, ha eme ọzọ, then ndị mmadụ apụtakwa, I will still support that the same people ahụ na-eme ha ọzọ. These 2 days trial of Ebuka Obi have really now people say then let him provide or no the same blessing alpha. People like their J Park video say Ebuka Obi nka no Ebuka Obi nko. Mgbe Ebuka Obi bulu J Park prophecy okpolo J Park alpha dia. Okpo no nya ha bu J Park, mana J Park came out with faith claim that prophecy. Then with the one nya na Ebuka Obi kwu secretly that he came out and Ebuka Obi zikwali secretly. Mana mgbe o share the video of him in open heaven which he admitted, did he come out say na Ebuka Obi kpọrọ ya afa? Mana unu nwa na-asị na Ebuka Obi kwesịrị ịkpọ afa, kpọọ the village, kpọọ nke anụnwa. Mgbe Mbaka gwara anyị na prominent man ya nwụ na Nigeria, few days later or few weeks later Buhari nwụọ. Is Buhari the only prominent man who won in Nigeria in that year? Because there are many senators that slumped and by. There are senators who won senator na Hedia and another policeman who do very prominent. So many prominent people won in Nigeria. Did he mention name? No. So each of understand their prophecy. Because do not use because they like it on ya when is yelling on social media. Because you just want to prove a point. Odironoma. Hoha. Achoka, what is what doing is what doing well. So call the one on boss.